Yeah, Mrs. Ibekaku. You go on the Akabiko. Financial Secretary has greeted you. Our zonal, all the zonal executive members, our secretary, in particular, I need to say plus one I work my state assembly member, Honorable Hyacinth Sude. Our local government executives, our ward chairman. Very white and this year I naked. They general. One in the Prohanka and make a noon. I get the wall one young was never when you never negated that way, but that was a very bad election. When we came in 2015,
2017, nothing was. When you had APC, it was all PDP. Yes. At that time, away from APC, even though I was executive, but nothing was happening. And the same thing for so many other wards. Nothing was happening. And yet, I said, I governor. Unfortunately, the same thing can't make it. I was having wow. We have said no. Now you get me. I be open no broke. No gano. Had a barrier. And you had a baby. Can you get some wambo? For that all night, Hanalego had seen Napa. As soon as when the Hana pocket has had, I had no ticket in Nair, and then just for selection couldn't make a well ticket in your nose. I was gonna one. And they're back, I know it. I was always open why you and all good you have go in one nata, he had Ulu many. Even somebody have again paid to what I can in Jumala. You must suffer. You must pay a price for your HR. What of what I clean them wine and up and in a girl wasn't naturally pass exam. Oh, Donald, if you don't amateur election, if you do 4 years, what I'm boss, I want to win this time. Look at win the next time. But everyone we weapon, I wasn't bad, didn't have a may be here, a general, looking at making a wagon go through. Everyone I catch and double, no one person had a lie all. Because I want all I cannot think party I went like any who. And I got support and then I lie on. Don't on the ward, don't on the local government, don't on the zone, don't on the state. But everyone night and your hacker have a jet area Simba, or what we have for guy. If one night again wins so. And I have to go when I have a problem. I was happy if you don't know game, Megan, those don't have a problem. And we have to find a solution. Once you have put a Bible, I do constitution now law. APC will walk. If you walk without the constitution, you're wasting your time. Yeah, I can't go to national. Because they go national office, I said, what is going on in Enugu? We must find a solution. I want to not talk with a solution. That's what's gonna happen. You know my head in the Supreme Court 3 days ago. You know my Supreme Court PDP gave McAfee that position today. When he so everybody had Jeloni said, and that is what we have to do. And that is what I tell everybody. Don't give up. We make negotiate back here. Oh, you cannot figure out whom we get, just give yourself some time because you will make it. And though I know again when Mary and now who got Mary because London and national I welcome some don't mind Ben Moyi. And he had a one they waste time, office in a way. You don't have a working committee. You cannot do it. You cannot. Then why a bonnet can or matter why you have a nudity. Then who do you not know behind him? And no matter why you have a Enugu West. We have to decide our future. And you are going to decide the high choice. I say hi to I did what has the window ties went on. When I just work and don't come get what I give me by. No, I got the one. Now, I can soon. I will do say to where the other. Mandam can walk. Mando, G, Manda, Lindy, Moya Suka, the Nebia Babu, Hawaii, my high name, the Hamma. I get to walk a word. The who knew their name are gonna the hammer. Now I had to be able to tie it up. He had a man of party, but the party can't wait till I wait as an election. Man, how about the 2015? I win it, oh, my councillor,
position I win it. One state I win it. When you put a light way, I have security. I had you go INEC. But today we have those things. After all, now one night working at President Electoral Commission, so can you help Nayama win the election? Can you help Nayama win the election? Can you help Nayama Mambo? Nayama with local government, I get within Enugu state. Can you help Nayama Mambo? Can you go through senatorial position, more House of Reps? Do zone 9. At least I didn't get to zone 9. You don't get I get yellow nada. Get to zone 9. So we have to work hard. Just again, that's the way you are going. You must get what you want. I said in our role so you get what you need. Oh no, banana bambo. I got we alone. Oh, well, look at Japari. Okangamo, we youth leader, state executive. No, Saka. Kaikubana, Kabiko. Assistant Piano. You're welcome. Goodbye, Dino. Naina, behind them. When they can enter the other by. Welcome. Now, one of my Juliet Ibekaku. So we have here, Melubai. And now, what about the state? I'm going to have a office, and I can name a meeting. Nair, Juliet. I can no work again, your office. I am going to go to office. Too much time. Here now you know. Onye malebo kunya kusike. Onye obuna sun nye wote home the phone because enwe mondo na room all negede nelu onya. Please. And then all right now, all right no you too now, all right no mwanyi now. Also can you help web at that time? I come a room one I name microcredit. Not the guy I maybe have more than 5 years. More than 5 years ago, Kai Pitoli Hana got microcredit. Oh, one you told any market and then hacker have staff ya how much they are using. Behanisi. And where man no pull one out for an affair, no for Nubo, no one with the head yellow, Nayabi. A man with the head yellow one, a man's one can now walk. I know one need to wait is so important in the society. And so we have to keep on supporting our women. We're supporting men, no, but you know, you and I know. On I can't feel one. Okay, whatever. They put that up. Tell her carry out working. Oh, I walk out above swallow when you general so wet 10 days don't look on the banyan. Why I borrow what can I I'm not
onyinye ka ọ bịa kpọrọ m ahụ o nwere ụmụ nwaanyị ndị anyị so na anyị ga-enye ihe taa eleche every month anyị ga na-eme and our plan is that we're going to continue doing this anyị ga-continue ihe anyị na-eme and ihe anyị chọkwuru ịgwa ụmụ nwaanyị ndị nọ other wards ha ga-abịa n'ọfịs m ka akọwalụ ha otu esi eme ya bụ ihe eje kọwalụ ha onye dịzi interested or sign aha anya and then we can keep on supporting them. For other people, we have to take it step by step. Go to your ward. The board will tell you what we can do. It is not much. Again, how much? Whenever I come bubble, go we watch it there, no guy. It is the watch it there. Care when we can endorse. Ọbụna ọrụ ugbo ka ị ga-eji elu iru anya na-arụcha ọrụ ugbo ozugbo which test ekwe ga-enyere gị anyị anaghị asịrị nye anyị ihe na-enye enye anyị anaghị asịrị nye anyị interest maka na bụ ihe ka anyị ji wee bido o nwere JC Ibekaku Hope Project ebe a na-akpọ JC Ibekaku Hope Project anyị bido since 2010 ebido ọbịa maka na m bịara ize election I started it well before I started coming into politics. So here now you know that you look at when did the over when that get next month, when that get your per month. On your for APC because unu ga-enye anyị ohere bụ ndị JCI anyị ga-echenjikwa JCI onye kwuru ihu n'ugbo nwada Onyinye Omede ana m ebe a n'aha ndị JC Ibekaku Hope Project. JC Ibekaku Hope Project bụ NGO na-afụ maka ụmụ nwanyị na ndị ntorobịa ya bụ ụmụ nwoke na ụmụ nwanyị ka na-eto eto mana part of our objectives today nke anyị ka ga-eme tata bụ maka ịfụ maka ụmụ nwanyị sọsọ so that anyị ga-enye ha microcredit nke ha ga-eji wee na-azụ afịa obere ihe njikwa ya microcredit because no mpe mana anyị ma na ọ na-enyere anyị aka n'afịa anyị na-azụ na n'ihe ndị ọzọ anyị na-eme and ihe ọzọ anyị chọkwara ikwu bụ na gbasara ndị ọzọ chọrọ ka anyị bịa na wọdụ ha ma ọ bụ na be ha ka anyị mepe ka anyị mepe cooperative aka cooperative anyị bụ Ibekaku Hope Multipurpose Cooperative ọ dị under JC Ibekaku Hope Project. JCI, I am standing here on behalf of JC Ibekaku Hope Project, and as part of our objective, we empower youths and women through skills acquisition and leadership training. And today we are going to give our women, that is our part of our objective, microcredits. And the microcredits is to help them in their businesses, in what they do, in their marketplaces. So it helps them a lot to handle all their family issues. Anyway, I cannot say all, but at least it helps. So it is part of our objective to help them. Also, we empower the youth through giving them scholarships. So many of us here, I know so many of us that have come to our office and we have given them scholarship, school fees and other things. Today, although so many of them are applied, but we break it. Because we break the protocol. One Paul Lago, Nkelo University. Oh, yeah, but in Akalago, walk it out. One Paul Lago, the one chairman, Ungo. Oh, no, no, yeah. Don't I don't want to be Ibekaku Nwagwu. Although so many of the women applied for this loan, 2007, but we have to break it into batches. Batch A,
Egede, batch B, Egede also, and the batch C will be at Umuoka, and there are so many other batches before the year ends. So, but for today, the total approved money that we are going to disburse to the women is 560,000 naira. We are going to give it to up to 12 members of our cooperative. Thank you. Then starting from Mrs. Florence Okube. Second person is Ngozi Onwuzu. Mrs. Enete Esther. Give me the one that I read. Okay. Let's start with Florence. Okay, we have no way did it. Okay? So nobody let them know I ain't Yes, I'm the president of Cooperative Society, Egede Woman Branch. Now, cooperative na 2013. What did they in 2013? Or they check election. So, we cannot do election for this cooperative. On the 6th hour, one young alone every year. Today. So can they make catering? Why no uniform ever? Or one come a catering, one come a medical domo, and the future, and the soap, and the cake, and bread, and the aqua. My fish pond, I am Motamaka. So, you have since 2013, every year, you learn. Where do you take to date now? So, in fact, I'm not what I guess you can. You want the American. You also, are you guys say we're just on? And that man, you will not get that just on. You can't have better when I had Jesus. So, but I'm not I guess you can. One night, I travel at that need the Enugu State APC. And
ana m ekene unu niile ndị local government secretaries ebe ọbụla unu si wee bịa ana m ekene unu ndị otu anyị ndị women leaders ndị nọ ebe a ana m ekene unu ndị nkanụba anyị mụ na ndị egede bụ nwanne ndị nkanụba anyị eme ekenekwa unu Her Excellency biko ana m ekene Her Excellency n'ihe ọma o mere anyị tata n'afọ ụmụ nwanyị biko ana m ekwu na anyị niile ga-esi wee resọrọ ọkụ in Jesus name. Biko anyị fọkọs ada n'Enugu ugbu a. Kedu ebe APC nọ n'Enugu ugbu a? APC nọ na ebe ekwesịrị ịnọ enweghị ishu anyị na-eme obedi constitution anyị si na ebe na chairman ama bụ George Somata ndị steeti setigo committee so ọ bụrụ ọzi chairman enwe acting chairman and acting chairman bụ biko gịnị ka o mere eji chụọ ya na investment of funds onye ego party sete committee mana ma 2019 na-abịa kedu ihe a na-atụ anya n'aka ndị APC na Enugu ụmụ nwoke kpụpụrụ okpu anyị na-ekele maka ọgbakọ nke anyị bịara ebe a anyị na-achọ ịnadaba anyị dị iche iche anyị na-asị biko were ọnọdụ buru ụzọ meere anyị azụ n'ihi na ịmaara ihe anyị bịara ihe maara karịa ka anyị si bịa anyị ekwuo dịka mmadụ ihe emezie dịka mmụọ Jehova mee ka ọ dị ire n'aha Jizọs anyị na-achịkwa anụ egede anụ Igbo anụ Udu niile anụ Enugu West niile ha bịakwa soro nwanne anyị nwaanyị ka anyị wee ebe anyị na-eje maka onye gbakwa bọọlụ ọ ga-aracha olubọkwu n'otu okwu ka Chineke buru ụzọ bere azụ n'aha Jizọs Kraịst bụ onye nwa anyị nọ na Egede Ụmụọka Egede n'ụbọchị taa Egede Ụmụọka anyị fụkwa na ihe mere ebe a enwe ndị ụmụ nwaanyị akpọpụtasị n'esi afọ ego anyị chọrọ ka anyị malụ ka ịgwa anyị afa gị maka ha si n'ọdụ nwa bụ onye Ifeọma si wee na-eru ha aka ịgwa anyị afa gị ịgwa anyị ihe mere iji wee welu nke nwa obere nwere na ụdịrị ọnọdụ obodo anyị nọ kịta wee na-enye ndị ọzọ wakene anyị afa mbụ barista ọkaikpe Juliet Ibekaku Nwagwu abụ m onye nke isote abụọ oge APC zọrọ na 2015 abụkwazi ugbu a special assistant to the president onye enyemaka onye isi ala n'ihe gbasara ọkaikpe na Abuja ihe anyị ji na-enyelu ndị mmadụ aka bụ ka e wee nwee ike nye ndị be anyị ọrụ nye ụmụ nwaanyị enwere ka ọlụfa aka nye ndị enwere nne ma nna ndị enwere onye enyemaka ka fa wee nwee ike gụọ akwụkwọ abịa n'ebe ụmụ nwaanyị nọ fa wee nwee ike fụ obere ego ha ga-eji na-azụ afọ wee nwee ike na-enyekwa ụmụ ha nri nwekwa ike na-azụ ụmụ ha n'akwụkwọ ife ojide mkpa bụ nka na ụmụ nwaanyị ije n'ọtụtụ ezinụlọ ife na ụmụ nwaanyị bụ ụmụ ha n'isi bụrụkwasị ezinụlọ n'isi and ọ bụrụ na ọ nwere ka ego si na-abatafe aka enweghị nsogbu ọ bụ na ọka anyị ga-esinyelu obodo anyị aka anyị na-agba mbọ anyị pụta anyị na-edebe ego nwayọọ na-ebu ọ nwekwana ụmụ nwaanyị enyere ego fawechite azụ esikwa ebe a nwanyere ndị ọzọ aka ọ na-agbagwoju anyị anya maka mmadụ nwere ike sị ka ebe isi eweta ego a ị nwere ukwu osisi nọ n'azụ be gị na-amịta ego niile kedu ka isi eme ya anya ka anyị gwa gị na anyị na-ewelu nke anyị ga-eji wee mezie onwe anyị weli edebe ka anyị wee nwee nye ndị ọzọ aka ọ bụrụ mmadụ niile ga-emenwe
mana ọ bụ ife anyị mebego kemgbe afọ iri kịta anyị na-eme nwayọọ nwayọọ ọ bụrụ na anyị nwere nne anyị ka eme ihe karịa egede mana anyị chọrọ ka anyị mee ya ruo n'ụmụ nwaanyị niile nọ n'elu ọ bụkwa na ọ dị ohere anyị ga-emekwe karịa n'Enugu steeti. Onwego ndị enyere enyemaka bịakwutekwara gị gwa gị ihe uru enyemaka kwadoro ezinụlọ ọrị nne anyị bụ na o nwekwa ezinụlọ ị ga-apụta na ha ka nọkwa nọsie ike ebe fa bibu maka na o nwere ifefa dị na-azụ afịa ile anya ifu na o nwere ndị na-abịa na-asị na afafa dị na ya mana anyị enyere ọfa ọ bụrụ na ya chọrọ inyefa mana ọ na anyị na-asị fafa nwee ndidi ihe ọzọ sokwa tinye bụ na anyị na-achọkwa ụtọ ọzọ anyị ga-esi nwetakwuo ndị ọzọ ga-esokwenyela anyị aka n'ihe anyị na-eme o wee na-elukwu ọtụtụ ndị ụmụ nwaanyị na ndị ọzọ so onye o metụrụ n'obi ịbịaba enyela aka kedu otu ọ ga-esi wee luo gị ka gị na-akpa onye awa kpọọ ọfịs JC Ibekaku project ọ dị na 33 Obi Road Enugu ife na-agba ụmụ nwaanyị bụ onye nọ n'ebe ọ nọ ya jisie ike ya na-agbakwa mbọ na ọ na-agba mbọ na ọ ga-afụ onye ga-enyere ya aka ya na-ejekwu ememme a na-eme ga-abalị ahụ o wee mara ihe ụmụ nwaanyị ndị ọzọ na-eme nke ga-abalị ahụ. Daalụ rinne.